Ndewo biko nna ya akọwala anyị afa gị onye bụ a na-egwu anyị obi onye anyị nọ na ya kịta. Okay, no. Afọ m bụ Maazị Ọba Okwudilichukwu Sylvester. Onye unu nọ na ngwulube ya kịta bụ Diọkpa Medolo nwa Michael Cyril Umera. Ọ bụ ya bụ Diọkpa Umuiso Community. Umuiso bụ a section of Umuezagwu village, and Diọkpa nọ na Abia bụ the second in command to Umuezagwu village in Ibusa Banya. No. Ndewo. Kedu position Diọkpa na Ibusa ebe a? Position Diọkpa na Ibusa dị ebe ili. Ọ bụrụ na agụbazia by seniority na this very quarter Umuiso ya bụ the first person, the oldest. So Umuezagwu ya bụ number second. Then Ibusa as a whole, I believe that Agwa n'ime Ibusa niile, his position wike bụ the sixth or the seventh person. No. Keo age Diọkpa? Age Diọkpa dị na 97 years as at now. Okay. Ndewo nwanne m. Anyị na-agwa ya okwu ana ma yoki ka iwelite onu gị ka anyị ike capture ihe niile nke bụ eziokwu. Biko kọwara anyị maka Ibusa. Okay, Ibusa bụ nna obodo ọma. Ibusa bụ Igbo bụ ụzọ wee bịa. Na ụfọdụ ndị na-asị Igbo bi n'ụzọ. Mba, anyị bụ Igbo bụ ụzọ wee bịa. Umejei bụ the founder of Ibusa. He is a warrior, very energetic and a huge man, who in his survey of this very land, he conquered everybody and he chose the name na ya bụ ụzọ wee bịa. And the major nwa Ezisu bụ the prince of Isuland, nna ya bụ Eze. So we are the sons of a king. We are prince precisely. Isu Njaba or Isu Aniocha? Dịka kesi wee kọwala anyị, anyị si na Isu Njaba nke dị n'Imo steeti kịta wee bịa. Ebe a ka anyị si wee pụlụ, ebe a ka anyị si wee bịa dịka ụmụ eze. And ọ bụ na ị na-anya iji wee gosipụta na anyị bụ ụmụ eze. Among the 10 quarters in Ibusa, anyị nwee ndị na-aza ụmụ eze, to show that we are prince and princesses. Kpọrọ anyị aha quarters ndị a nọ n'Ibusa. Yes, anyị like I said, anyị nwee 10 quarters in Ibusa. Anyị nwee ụmụ eze na ụmụnne eze. Anyị nwee anyala ọbụm, ya bụ Ezukwu na Achala. Anyị nwee Ogboli. Anyị nwee ụmụ Ọdafe. Anyị nwee Ogbo Owele. Anyị nwee Di na Ịsagba. Anyị nwekwa ụmụ Eke. Anyị nwee ụmụ Ehe. Anyị nwee ụmụ Ezagwu. Anyị nwekwa ụmụneze sokwa n'ime ụmụ eze na ụmụneze. Then anyị nwee Ogbo Owele, making it 10 quarters in Ibusa. Yes.
now abịawa na emume ajimara Ibusa, Yes. which is a tradition, custom, festival. Onwe ndị akọwara anyị kedu nkunu mepo kịta ijos gafu kịta kedu ihe a na-akpọ ya? Ke anyị ka mesifu n'ọnwa Ọgọst na Septemba. Nke anyị mere n'ọnwa Ọgọst ka anyị na-akpọ Ifejiọkụ Festival. Ifejiọkụ Festival bụ festival ndị Igbo na-aga na-enwe obi aṅụrị na ife ọfụ achọgo ka ọ bata, na anyị na-enwe aṅụrị na ife ọfụ anyị achọgo ka anyị libe ife ọfụ, anyị achọgo ka anyị libe ji ọfụ, anyị na-elu olileanya na the next 1 month ndukwu ga-apụtaba, ji ga-apụtaba, new things ga-apụtaba. Therefore every old thing anyị nwe old stock anyị ga-eli ya once. Ọ bụrụ na onwe ji mbụ dị anyị elichapụ, ọ bụrụ na onwe those small things anyị na-esevu dịka small rice dịsị n'ụlọ mbụ anyị fedịsa anyị na-agadazi ka anyị lie, because anyị amago na in the no distant time 2 weeks 3 weeks from now new things will start coming out. Ji ọfụ ga-apụtaba, ndukwu ọfụ ga-apụtaba, vegetable is there, egusi apụtaba, many things before ọfụ apụtaba. And ọ bụ na anyị na-eme that festival, anyị na-akwanyere ugwu according to hierarchy. Ndị bụ ndị eze ga-ebu isi wee mee, ndị eze mesịa, ndị mkpalọ eme, ọ bụ na ndị mkpalọ mesịa, ndị mgba mkpịsị eme, ọ bụ na ndị mgba mkpịsị mesịa, ndị aka ikolo ga-eme. And a week interval ndị aka ikolo ji wee mesi, you find out that now anyị ga awazi ji. And n'ime ịwazi ji a anyị na-akwadebe during this Ifejiọkụ festival. O nwere some other celebration dịka wrestling, ịgba mgba. Anyị na-abịa na-agba mgba, a na-agosi m ọzọ maka na onye lijula afọ ga-eli ike wee mee gịnị wee gba mgba. Ọ bụ ilichuzi afọ egwu ụmụnna ya ka isi wee lijuo afọ. And then we a lot of prizes anyị na-enye, recognitions anyị na-enye, sponsors na-abịa. You know, last year on ifu BBC ano live na video ọdịnala Ibusa, ọdịnala YouTube, people can go there and watch. And immediately after that Iwaji Ibuzo eset ya. Ndị a so na some of the festivals anyị bụ ndị Ibuzo na observe. Yes, daalụ. Ndewo. Duka ka isi kpọsa afọ obodo ogbe dị iche iche imeki up Ibusa. Yes. Kedu obodo dị na Anioma Enuana ha na Ibusa ka bụ nwanne? Dịka kesi wee kọwala anyị na onye kwudo nna kwudo ndị mbụ. Ọ bụ na ị na-anya n'ime Delta North, Anioma State, Aniocha osimiri be anyị a, anyị na Ọkpanam ka abụ nwanne, maka na anyị na-afa na-eshi nwanne ọfụma. Agwa anyị na anyị na Ọkpanam si ofu ebe wee bịa, na ụmụnne anyị ka ọ bụ, they are like our elder brother. So anytime anyị na-awa ji to show that brotherly love, if anyị na-aga na-eme, anyị ga-abịakwa yalefu ugwu dịka oke awa ji n'ụtụtụ. Anyị bụ Igbo bụ ụzọ awa ji n'eshishe iji wee na-asọpụrụ diọkpa, maka na asị na Ọkpanam tọrọ Igbo bụ ụzọ. Yes. Okay. Also ofu ebe ka fasi wee bịa, mana according to age, umeje enwezi isu, the prince of Isuland, na akwanyela ugwu as an uncle who is an elder to him. So ọ kosi wee mee na anyị na Ọkpanam ka bụ nwanne. Yes. Okay. Ibusa si na Isu Njaba wee bịa bile ebe a wee na-agbasapụ alụ, na-alụ ife dị ebube n'Ibusa. Ọzọ m chọrọ ịjụ gị iwu, abịa n'Ibusa, kedu ihe bụsi ndị anwa ndị Ibusa na-asọgasị? Obodo ọbụla nwee ifefa na-asọ, nwekwa ifefa na-ele.
ụfọdụ ndị sef ife ụfọdụ ndị na-asọ ka ụfọdụ ndị na-eli, mana ọ bụ na ị na-anya n'ime Ibusa be anyị a, o nwesi ụfọdụ ndị ife anya na-asọ. Ọ bụ na ị na-anya na Ibusa, onye ọbụla zuo ori zuo oshi, ndị Ibusa anyị na-asọ ya. Ife anyị na-eji na-etinye sanction to curb criminality bụ ọ bụ na ịnwụhụ, ọ bụ na izugo oshi mbụ, anyị ama nkwaghị, we are not going to give you burial right. And there's an enviable burial right Ibusa na-akwanyere onye bi ndụ dị mma, especially onye bụ mkpalọ, a man. Nwee a dance anyị na-akpọ Okanga dance procession eji wee na agwa the whole Ibusa that na this man has departed and is a good man, so we are going to go around the town iji wee gwa m na onye anabagokwa. So if you are a titled man and izu oshi, that kind of right and privilege will be denied for you. Aga amankwa gị. In fact, ọ ga-adị ka ebe a na-enyi nwandu adịdị mara ga na-asị pụtakwanụ na onye zuru ori. Onye bụkwa na o ji ga-eso nwunye mmadụ wee larụ obodo wee mali na ife dị otu a ka onye a mee. Ọkwa ofu ife a enyekwa onye zuo oshi ka a ga-emekwala onye a mele alụ. O nwekwazi ọzọ bụ na ọ bụ na di mmadụ wee nwụrụ, nwunye ya wee jụ si na ọma nkwa, mebi na o nweka ụka fasi wee gwafa akwakwa na mmadụ, akpọkwa n'isi, emekwa na nka. Ọ na-adịkwa anyị asị na ebe ọ bụ na iju na-ema nkwa dị gị n'ife a bụ nso obodo imego ala obodo, anyị ga-asị ka ị nọdụla onwe gị na ọ bụrụ na asụpụ gị asụpụ na agbanyeghị gị agbanyeghị for ka iwe nwee repentance, ịchọpụta na n'obodo ọbụla nwe ka esi eme nkefa. So ọ bụ na agbanyebezie gị n'akụkụ, asị ndị obodo rapụgodo ya ka ọ na-emegodo nke n'uche nke ya, ka anyị na onwe anyị na-emekwa nke anyị n'uche nke anyị. Maybe after due consultation, after some period of time, o nwere ike chọpụta na n'ife kwesịkwa ka eme, mana akwụkwọ nsọ si n'ife kwesị ka eme ya ọfụma. So nke a bụsị ụfọdụ ndị ya bụ nso obodo Ibusa na-asọ nsọ, nwekwazi nke Ibusa na-eme. So na-aka o si wee dị na obodo anyị abụ Ibusa. Okay, o nwere onye nọ gị n'akụkụ ka njuge nna ya ukwu ya kọwara anyị onye bụ. Afa m bụ Mr. Uche Ofili. Abụ m onye Miso, onye Idumwese to be precise. From Idumwese, bụrụ onye Miso maka Idumwese dị n'ime Iso. Imiso adị n'ime Ezeagwu, one of the quarter making up Ibusa as a community. Onwe ihe nwe ịkọwara anyị gbasara Ibusa, ihe eji wee tụkwasị adị ka akụkọ nwanne anyị nwoke dị na ịfụ ọlị na dị ọkpa anyị bịara bịa akago nka na omego okenye. Ọ bụrụ ihe niile ka anyị na ya akọwazi duto ka ọbago ka o si wee kwụrụ maka na ọbago na nnukwu okenye. Kedu ihe nwe ike ikwu gbasara omenala na ọdịnala dị n'Ibusa iji wee adị atụ ihe nwanne anyị nwoke? Nwanne m ekwusiga efe ncha, and in the process o ji ekwu okwu, o nwetụlọ si tinyesi everything together. Okwu Ifejioku bụ iwa ji, preparation for iwa ji, and ọkọwa ndị na-emesi Ifejioku, eze emesie, ndị mkpalụ eme, ndị mkpalụ mesie, ndị mkpabisi eme before the proper iwa ji. And before anyị awa ji, ọ be ji ọkpa ka wasi bebido. That is one of the omenani. Then another one bụ mgba must take place. So ndị mkpalụ, ndị eze emesie nkewe, onwe mbọsị wa ga-agba mgba. Ndị mkpalụ me, onwe mbọsị wa ga-agba mgba. So those are part
of our ways of life n'Igbuzo ebe and tradition. nke bụ eziokwu itinye n'ife nwanne m a na-ekwu ọ bụ na a na-eme Ifejiọkụ festival o nwegasị asụsụ ndị a na-asụ ọ dịdị ka na ọ bụ asụsụ ndị mmadụ aghọtasịrọ asụsụ a na-asụ. For example, apụta asị kpakpaludede kpakpaludede ọlụjidede That is that ọ na-ekwu ifo ahụ dị mma de ego de ife ọpụta bụ na mkpọmkpọ ọlụ the groups who have organized themselves to do all these peer group jobs in the farm, they said they are not scared of job. Now after the job they are not happy that nni ife ọfọ na emegi na abịa all of alọ na yield produce and the work is going very fine in the farm. And don't want to na abịa na-ekwu chaka chaka n'enu gidigwom naanị asụsụ a bụ asụsụ Igbuzo. Ife ọ pụta bụ na ka esi eme ya n'enu ka esi eme ya naanị ka esi eme ya n'eluigwe ka esi kwetu a na-eme ya n'ụwa. That means that now ọ bụ a communal feast ka ọ bụ ka esi eli ife a n'eluigwe Jesus Christ na ka esi eli ya ka ebe etu ọ n'ụwa dịka ka esi eme ya n'eluigwe. Ndị be anyị otego ife a eme ya ọbụla amụtara n'aka Jesus Christ maọbụ ọbụna amụtara agwa gị ọ sị na ka esi eme ya n'eluigwe ka esikwa ụtọ wee mee ya n'ụwa ya bụ chaka chaka n'enu gidigwom naanị. So ọ bụ asụsụ Igbuzo ka o megi ka ọ bụ. So ihe a niile na-agosi anyị na a communal feast of love ka ọ bụ. Ihe na-anya na that Ifejiọkụ festival kpu maka ndị aka ikolo abụrụ na ọ bụ they are being carved out from Igbuzo culture to give recognition to non-indigens who has fallen in love with Igbuzo culture and tradition. For example, even though you're a Calabar man, a Yoruba man, and you have stayed in Igbuzo for over 20 years, more mugi neighbor, maybe everything neighbor, all the day that is being set aside for you to also do your own feast. Yeah. Call us, we will now eat, dine and merry with you. And the privilege for you to also do that. Ụgwọ ọrụ ị ga-enweta n'iso anyị wee mee ofufe anyị na-eme bụ ọ bụ na anyị na-ekegodo anyị ga-ekenye ya anyị a ga-ekenye ya ọ bụ na a na-anụ nwa anyị ga-eme gị anyị ga-akpọ ya eketesi 2000 a ga-ekenyekwa ya 2000 maka na anyị abụnya goyi dịka onye obodo. Ọ a feast anyị ji amali ndị anyị na-afa akwụ na ndị anyị na-afa n'imere ọgịnị na akwụlọ. A quick one to that is why I want to choose school na Igbuzo the unique on that area. Ugo mbido bịa bụ Igbuzo onwe nwoke nwa na-akpọ dị ọkpa agba oge. I don't know if it happens in other places. Anyị choice Zaizu, I'm talking of family meeting. Ọ na-adị na n'isi ocho ọdịna diọkpa dị na ọdịna anyị adị asị na abụ excuse me onye anị mmadụ. Like my brother said, o nwere isi get ife o mesi na that quarter ife nchawa na-eme ọ na participate. So now what for us onye edumu indigene nwese an indigene of Igbuzo. Oge ọ retire ọ na anyị motulu anyị si kwadole due lue bewe. Ogo nwunye nwa gwa anyị ma ife anyị me. So in support of what he has just said, Igbuzo is an hospitable town. Give it to them. Igbuzo ka mfu na ịchọ igbu ugbo ịbịa one man task because the land is there. Wenye ka igbue ugbo ọ bụ na ịkwọchaka akai ọcha. So that is in addition. Then another thing
nkudokwe bụ nsọ, because you made mention gị bụ nsọ anyị, gị bụ tradition anyị. Eyi rabbit, that's the local one. Because onwe oge anyị na-agba ife anyị mas rabbit bụ nke ntinye na anyị adị ele ya n'Igbuzo. Dịka kwesiwe wee kọwa, ọ bụrụ Igbuzo niile na-asụ eyi. Ka ike ebe o ji dị ka na Igbuzo niile na-asụ eyi bụ maka na a particular quarter a na-akpọ ndị Ezukwu na-asọ eyi. Based on na na-akwanyere eyi ugwu very well, that during the war this animal helped them a lot to cover their footprint. So a na-akwanyezili ya ugwu because of intermarriage. Ị ga-anụta n'onye Ezukwu ga-anụkwa dị na be gị. So ọ bụzị na ịnụtazi onye Ezukwu because of that love, isoluzi ya wee sọ before na asọ, kama na ọ bụrụ na Igbuzo niile na-asọ eyi, nọ na energy na support the motion of ndị Ezukwu n'ebe ọ bụ n'ụnụ na-asọ, and anyị na-anụkọli ngwanụ ka anyị kwanyalụ onu ugwu, ka anyị respect your values. So ma ọ bụrụ na Igbuzo niile it's only one quarter na-asọdebe that eyi. O nwere mmemme unu na-eme ndị Isu ị na-abịa, o nwere mmemme ndị Isu na-eme Igbuzo ọ na-eje? Like the traditional highness of this town, Obi Professor Louis Chelo Nwaoboshi, are the Obos of Igbuzo, the frontier, the number one citizen in Igbuzo, Obona government, recognized by government. Then Manobo by tradition, number one citizen Abulo Diokpa. So they intermarry. Obona Diokpa Bena culture, Obulo number one citizen. Obuni G4 Igbo, the Royal Highness will be the number one citizen. Like we are told, almost some festivals, Isuneme, Ayineje. The last of Fala will be Professor Louis Chelo Nwaoboshime. He invited the prince, the Royal Highness from Isuland. They were here to commiserate with him and also wish him some congratulatory message. So, Aina exchange our values. Onwe. The last Ekpobata Diokpa by Diokpa is Umueke. Yes, that is Obi Nweke. You can see so many prince, king from Isuland. They landed, they were here. But now they're very happy because some of the things I name they make on the other side. Or there's another quarter of Isuland carved out. They were very happy and relaxed. Obuzo was there, and other Obis were there. Thank you. So, onwe ihe nchọ ka iji wee mechie okwu anyị a maka ya akpatugo nkata ebe ọ dị ile. Asụsụ ọ na-abụ dịka abịa n'Igbuzo na efu onye Anambra, onye si Imo isi ya nwe onye Igbo, onye Anambra fụ onye Igbuzo ọsọ onye ofe mmiri. Kedu ihe inwe ikwu gbasara ya? Ife nwe ikwu na Igbo niile bụ ofu. Sọfa anyị na-asụ nnọọ ndel anyị ncha niile bụ ofu. Dịka ifuru na Igbuzo ka anyị nọ na-asụ Igbuzo. Ọ bụ na-enekwa anya na Isuland, the difference of the language ga-adịbago nwa obele. Ọ ma dịkwa ka o si wee dị na that place because of urban shift. Ụfọdụ ndị abịago n'ebe asụlụ anyị na-emekọkwa ife. Ma anyị na anyị Igbo niile bụ ofu. Onwe ndị na-asị eze, obi, ife a niile bụ ofu ka nwa niile megini, ka nwa niile bụ. So Igbo niile bụ otu ife ka anyị bụ, kama na Igbo na-asụ n'onu ọya bụ ife dị n'ime ya. Maazị Uche Ofili, onwe ihe nwere ikwu na nke a? Ife nchọ ịgwa ụmụ nwanne anyị ma onye Anambra ka ịbụ, ọ isi n'ịbụ onye Imo steeti, ọ isi n'ịbụ onye Ebonyi steeti, ọ onye Ndokwa, onye Agbọ. Ife nchọ eme ka wa mali bụ na
anyị ncha bụ ofu Igbo ka anyị bụ na-asụ Igbo and anyị ga-anwa ike anyị ịfụ onwe anyị as ofu because that is the only way anyị nwere ike nweta ife anyị chọ na anywhere anyị fụ onwe anyị na-separate onwe anyị na abụ m onye Agbọ, abụ m onye Ibuzo, abụ m onye Anambra, anyị ama nwe ike nweta anything but anyị fụ onwe anyị as ofu onye Igbo, anything anyị chọ anyị ga-enweta ya n'ịtụkwasị ọ bụ na ije na higher institutions. Mụ na onwe m bụ a product of Delta State University, currently running my masters, but when I was there mụ bụ the president of Aniocha student, National Association of Aniocha students. Na that place you find out that now anyị na inculcate values of Aniocha na our schools. We were able to bring Ndokwa together, Aniocha Oshimili together, Eka together under one umbrella. Anyị enwe eze anyị dịwo, anyị enwe ọmụ, anyị enwe iyesi, anyị enwe odogwu. Ifuga na ife a niile anyị na-eme gosi na anyị bụ Aniocha na-eme ofu ife. O nwekwazị ndị a na-asị Association of Anambra students, Imo students. Enwekwa another umbrella again, National Association of Igbo students, under one umbrella. Anyị abịakwa efukwa na okpu ododo a na-emekwa gị aka na-asọpụrụkwa okpu ododo na-agosi na omenala Igbo ka o mee gị ka ọ bụ. So let the gospel of Igbo oneness be preached all over Nigeria, even in diaspora. Thank you so much. Daalụ. Thank you so much. Daalụ. Thank you so much. I appreciate. Ka ọ dịza mgbe anyị abịakwa